ma ụdị iche iche yekwe na-efe n'ụzọ ọ bịakwa ọmawo oyekwe ọ na-aha life and direct biko ị na-abata na-agwa ebe chesịrị ebe anyị nọ bụ n'Oria gị ode ebe ọ na-akpọtụ life and direct ode town na-emepụta mmanwụ na-eme dị iche iche ha dị wee bịa tata na-eke ọga dị n'Oria gị ode anyị na-achụ unu eme mmadụ karịrị unu mana mmadụ ga-akarị nata ma kpọọ ndị ọ na-akpọtụ ọkwaye biko onye na-abata ya na-agwa ya ebe ochesi ya na-agwa ya ebe ọ na ọ na-eme ihe anyị na-eme a na-aga aga ọ na-atọ ụtọ na nwoke a dị ime this man dị ime ama m ihe ndị mmadụ karịrị mmanwụ onye na-abata ọ na-agwa ebe ochie soro ya na-agwa ya ebe ọ nọ na na-eche vidiyo a aka na-abịa ọ na-aha
na-share video ka ọ na-aga bara na-agwa ya ebe isi esi na-agwa ya ebe ị nọ ọ ihe ga na-agba ya ume anyị na-ekene unu maka isoro amakweti na-achụ demenụ Old Town na-emefute mmanwụ Ademe. But on Aguaya bushes and Aguaya being on one in there. Live and direct. Oh, Jawaha. You're going to God, hey! Nagwa na ebu shesera, nagwa na ebu no. Nation video ka ọ na-trend aga viral. Live and direct at Old Town. No li ege bai no ha. E bai no bu no li ege mo wa na agba aja egwu. Ejekwe na ebe ọbụla taa ka ọ ga ha. Nagwa na ya ebu shesera la wo ndị na-ekwu okwu biko nu. Ọ dị oke mgbe ọ na-enyela aka n'ihe anyị na-eme. Unu na-share the video na-aga more viral na-amata maka ihe anyị na-emebe anyị. Igbo bụ ohu culture ndị Igbo amaka. Nation video na agwa na ebu shine ya o setie wayo chicken uduboche egerege Ayana.